Olukwelu ọkwa anyị nọ olukwu ọbụla. Afọ mba ebute ụtọ. Aga m ebute. Ebutere igbu mmadụ. Anyị nwa bụ national, anyị nwa bụ national assembly. Onye anyị na-enye mmadụ right. Ihe ebute mgbado. Eji ebulu mgbado bịa tụọ mmadụ, anyị akpọwazi okpokpo. Anyị na-ekwe anya, anyị hụkwa okpokpo anyị maka anyị si eme ihe ga-emedewe bụ anara m mma ebekwe eji mebie. O nwere ebe okpokpo dịcha, anyị dowechere aka ha n'okpokpo kpam. Ịchọkwa okpokpo ọdụ okwu ilukwe ihe ọma bụ okpokpo okwu enye nụ ndo kwam ọgbazọ ha aka na anyị eme mmanwụ.